Igbo ndị ọma, ekene m unu. Ekene m nwoke, ekene nwaanyị, ekene m ndị ukwu, kene ndị nta, ka onye chiri ya zere. Aha m bụ eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ekene m unu na nke taa. Ọ bụrụ na taa bụ izizi gị isonyere gị, asị gị nnọọ. Ọ bụkwa na ịdị mbụ wee na-esonye bụrụ m, ana m ekene gị maka ịnọgidekwa wee nọsie ike rutekwa taa. Wee na-ekene onye ọbụla, ndị niile ihe gbasara ọdịnala na ịgọ mmụọ na-amasị. A sị nna mmụọ unu na-akpọku ga n'olu unu. Ọ gaghị ekwe ka ifere mee unu. Ọ gaghị egbu oge n'ịza unu. Ikenga unu aya ha ajụ oyi, n'agbanyeghị obodo ọbụla unu nọ na-agọ mmụọ, na mmụọ unu ga n'olu unu. Na ihe ọbụla unu yọọ, na ọ ga-adị ka ozi eziri anwụrụ ọkụ, na oyi eruru mmụọ nwe unu ntị. Ha mezukwa na ihe niile bụ ihe unu yọọ. Na mpụta ife, unu ga na-akọpụta ọlụ ọma nke Chukwu na ndụ unu, n'isi unu, n'ofu n'ofu. Ekene m unu maka na mmụọ anyị na-efe bụ mmụọ dị ndụ, ọ bụrụ mmụọ nwụrụ anwụ. Mmụọ anyị na-akpọku bụ mmụọ dị ndụ, ọ bụrụ mmụọ nwụrụ anwụ. Ọ dịghị echi ntị. Ọ dịghị ekwekwanụ ka ihere mee onye ọbụla nwere ntụkwasị obi, onye ọbụla kwudosiri ike ma kwesie ike. Ọ dịghị agharịpụ ya. Ana m ekene unu ụmụnne m na nke taa. Nkụzi nji maka ya wee bịa bụ nkụzi gbasara okpukpo-okwu na ịgọ mmụọ. Ụmụnne m, achọrọ m ime ka unu bụ ụmụnne m ndị niile a batara n'ịgọ mmụọ ọfụ, ma ndị nọbu anọ. Achọrọ m ime ka unu mara na o nwere ife dị iche na okpukpo-okwu na ịgọ mmụọ. Okpukpo-okwu bụ oge mmụọ kpọrọ gị ka ị bịa zọọ ndụ, ma iji okwu ọnụ, ma iji ihe dịka chi si wee kee ya, iji akọ na uche gị, nke ọbụla. Okpukpo-okwu dị iche, ịgọ mmụọ dị iche. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu, ụzọ mmadụ na mmụọ ya si akparịkata nkata. Onye ọbụla na-agọ mmụọ abụrụgo ọkara mmadụ, ọkara mmụọ, maka na ya na mmụọ na-emekọzi ihe, mmụọ na-anụ onu ya. Mana onye a kpọrọ okpukpo-okwu na-agọkwa mmụọ, mana o nwere ezi edigheri ya, o nwere onye kpọrọ ya. Mgbe ụfọdụ anyị na-aghọtahie ụzọ ihe na-abụ okpukpo-okwu na ịgọ mmụọ. Ọ bụrụ na ị mere chi gị, ma ị bụrụ nwaanyị ma ọ bụ ma ị bụrụ nwoke, na ịdọrọ chi gị wee mee agụ, kpọọ ndị mmiri, dotuo ndị mmiri, nwee ọta dịka asụsụ bekee si wee dị, mere gị bụrụ onye na-azọ ndụ. O meghe gị ka ị bụrụ onye na-azọ ndụ. Mmiri ịdọrọ, chi gị ịdọ, agụ ịdọ, dozie ọta ebe ị na-agọ mmụọ, ebe ị na-eme ofufe nro. O meghị gị ka ị bụrụ dibịa. Otu ahụ ị ga-esi jee n'ụlọ ndị Kristians dị iche iche, fụ ebe ha nwee ọta. Onye ọbụla nwee ọta na be ya. Otu ahụ ka ọ dị n'ịgọ mmụọ anyị na-agọ. Na ị mere chi gị, chụọrọ ndị otu gị, mee ya, kpọkwuo mmụọ niile, mara ka esi eji nzu edo, ọjị, mmanya ọkụ wee na-agọ mmụọ, mara ka esi eje na mmiri. O mee gị ka ị bụrụ onye na-azọ ndụ. O mee gị ka ị bụrụ onye ya na-eduzi ndị mmadụ ụzọ nwere onwe, maka na ekere ọrụ eke. Mana mgbe ụfọdụ, ọtụtụ afọ anyị na-agbara anyị na-eweta ihe mgbagwoju anya wee nyere anyị. Na ijere n'afọ afa kpọọ gị eze nwaanyị, apụtara na ị bịara ịzọ ndụ. O mee gị ka ị bụrụ onye nzọpụta. Ị nwere imego chi gị, na-agọrọ chi gị, na-awara chi gị ọjị. Mgbe ụfọdụ ịrọ nrọ, o mezuo, ọ pụtagha na ị bụ onye na-azọ ndụ. Na ị na-aga na mmiri na-achụ àjà, ime ka esi eje na mmiri achụ àjà. O meghe gị ka ị bụrụ onye ya na-edu mmadụ na-eje na mmiri. Mmụọ ị na-agọ, àjà ị na-achụ, ọ ihe ị kwesịrị ime. Dịka ezigbote onye ụka ọbụla, ihe o kwesịrị ime bụ na ọ ga-enwe ọta na biya, ebe ọ ya na-akpọkwa ezinụlọ ya, ha na-ekpe ekpere ụtụ. Otu a ka ọ dị na ọgọ mmụọ anyị na-agọ. Ma onye ọbụla bụ ezigbote onye ọgọ mmụọ ya enwe chi, na-achụpụkwara chi ya àjà,
na-achụpụrụkwa mmụọ nwe ya àjà, ma mmụọ be nna ma mmụọ be nne, na-achụpụrụ ndị otu ya àjà, na-achụpụrụ ndị mmiri ya àjà. O mee gị ka ị bụrụ onye ya edu ndị mmadụ wee jee zọba ha ndụ, ma ọ yọtabara onye ahụ ayịyọ na mmiri. O mee gị onye a mere anyị nwa ji na-enwekarị nsogbu, maka na o nwere ike onye idu eje nsogbu o bu ije yọsịa nsogbu ahụ esobekwa gị, maka na enyeghị gị ikikere idu mmadụ wee kwuo okwu ka o nwere onwe ya. Enyeghị gị ikikere ịtọ agbụ, ijezi tọba agbụ, ikopụcha ikoro, ọ dịnụ mma. Ọnyanwa na-ebutere ụfọdụ n'ime anyị, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị, ọ dị ka ịfụzi onye ahụ na-ebi ndụ na-ekwesịrọ nṅomi, maka na o nwere mmụọ du ya eje ozi ahụ ọ na-eje, maka na enweghị onye dunyere ya ozi, ọ na-eje so ya. Ya mere okwu ndụmọdụ na mgbazi onu nji bịa taa bụ na ọ bụrụ onye niile na-agọ mmụọ bụ onye okpukpo-okwu maọbụ ihe ọmụma mara. Ka ọ hapụ ịbụ anyị jee na be dibịa gbara anyị afa, kpọọ anyị eze nwaanyị, maka onye a bụ general language dị n'ọnụ ndị dibịa. Akpọọ gị eze nwaanyị anyị, si na asịkwa gị na ịbụ eze nwaanyị. Akpọọ gị nwa mmiri, si na akpọkwara asịkwa na ịbụ nwa mmiri. Ịrọ nrọ ọ bụ na enwe ka isi wee o mezuo, iji ebe ahụ maka onwe gị na-akpọgo gị oku, ịbịazie ị na-azọ ndụ, ịzọsịa ikoro, ikosịa ụmụ gị akoro, ụgani ebe niile, ahụ ụfụ ebe niile, ọ na-esogharị gị. Ịchọwazie backup spirit. Backup spirit ahụ ịchọwagokwa chi n'ebe chi na-adịrọ ma ị gaghị ama, mana agbasi ọsọ agụọ mile. Ya mere o nwere ife dị iche na okpukpo-okwu na ịgọ mmụọ, maka ndị ka na-efu ụzọ, maka ndị jigoro aka ha chie onwe ha onye nzọpụta n'ihi afa dibịa gbara ha, ndị jigoro aka ha mee onwe ha onye mmezi ihe n'ihi afa dibịa gbara ha. O wee bụrụ nsogbu nye ha, ha adọ mmụọ nke adọ mmụọ nke adọ mmụọ nke adọsịa ya, nsogbu na-enye ha nsogbu, aka na-enyekwa ha ife ha na-eme ha, aka na-emekwa ha ịfụ ndụ ha onwe ihe mgbanwe dị n'ime ya. Ha chọzie ka ha bakizie ọ eje chọbazie ebe ha ya adata ọgwụ, jizi ọgwụ ahụ chere onwe ya. Ọ bụrụzi mmiri na-enye ha ike, mana ọgwụ ahụ na-enyezi ha ike. Wee sị ka ndụ unu niile ọdụ, ụmụnne m ụmụ mmiri, ụmụ mmiri, na ịbụ nwa mmiri emeghe gị ka ị bụrụ onye ya edu ndị mmadụ na-eje na mmiri, na ịbụ nwa mmiri emeghe gị ka ị bụrụ onye ya na-azọpụta ndị mmadụ, na-achụrụ ndị mmadụ àjà, na-adọba n'okporo ụzọ. Na ịbụ nwa mmiri ibu na ihe ọbụla ị na-eme, na ị ga na-eme mmiri onye isi na ndụ gị, na ị ga na-agọrọ mmiri, na ị ga na-achụrụ mmiri àjà maka ndụ gị na ndụ ezinụlọ gị. Ọ bụghị ije zọọ ndụ onye ọzọ. Ịgọ mmụọ bụkwanụ na ihe ị kwesịrị ịdị na-emere onwe gị, maka na ịgọba mmụọ ị ga-abụ ọkara mmadụ ọkara mmụọ. Ịgọ mmụọ emeghe gị ka ị bụrụ ọgaranya, kama na ịgọ mmụọ ga-eme ihe ọbụla bụ oke nketa gị n'ụwa, onweghị onye ya akwụchi gị ụzọ ya. Okpukpo-okwu abụrụkwa na ụzọ ọgaranya. Mmụọ okpukpo-okwu dị iche, mmụọ akụ na ụba dị iche. Ka ọ hapụ ịbụ na onye ọbụla bụ dibịa nwoke ma ọ dibịa nwaanyị na ọ ga-enwerịrị ego. Ọ bụrụ iwu, ọ bụ iyi aṅụrụ bịa ụwa. Onye nwetara iyi ego, ọ pụta ụwa ọ ga-akpata ego ma ọ bụrụ na ọ chọọ ụzọ ya. Onye nwetakwara n'ụzọ iyi na-abụ, ọ ga-akpa ego, ọ ga-azọ ndụ. Ị ga-afụ ya ọ na-akpa ego ahụ, ọ na-azọkwa ndụ. Ọ bụrụ dibịa niile ga-akpata ego, ọ bụrụ dibịa niile ga-abụ ọgaranya, ọ bụrụ dibịa niile ga-enwe nnukwute ụlọ. Ka anyị hapụ na iji na anyị si onye ọbụla gọba mmụọ, ma ọ bụ na onye ọbụla zọọ okpukpo-okwu ya, ọ dịzie ka ebe ahụ ọ bụ Central Bank of Nigeria. Ọ bụrụ otu ahụ. Ọzọ m chọkwara ịgwa unu maka ndị okpukpo-okwu kpọrọ, ka m gwa unu nke bụ eziokwu. Ọ bụrụ ngwongwo ịkwara wee binye mmụọ ga-eme ka ike gị manifest ya. Ike gị adịgo already activated. Ihe mmụọ gị chọrọ bụ attention and recognition. Ọ bụrụ ngwongwo ịkwanyere ya, maka na emebezie ya ka dibịa ọgbara ọfụ ji eme ya, onye abụna nwa ogbenye agaghị azọ okpukpo-okwu ya,
maka na mgbe okpukpo-okwu ga-akpọ gị ị chọba ka ị dozie mmụọ gị, akpọbara gị 350,000, akpọbara gị 200,000, akpọbara gị oke ego, akpọbara gị 100. Ọnya bụ na ị ga-atọ nọ n'ụbịam, maka na o nwere ike gị nwa bụ ịza okpukpo-okwu enweghị 10,000 nkịtị. Okwu a na-agara maka anyị nwa bụ ndị na-edozi mmadụ ụzọ, ka anyị mara na ọ bụrụ nnukwu ego etinyere n'ịchụ àjà mere ga-eme ka mmụọ kpọlite ike gị, maọbụ ka ike gị manifest ya. Ife agụ ji eke ike dị ya na mbọ, o burupụta ụwa ka ọ bụ. Ka a na-atụgharị elu atụgharị ana bụ nke a satara asata. Onye jere ịsata ihe ị ga-atụnye nnukwu ihe, mana o burupụta ụwa ọ dị ya n'ego. Ọ bụ eziokwu na mmụọ anyị na-agọ kịta adịghị agba aka agọ mmụọ, maka na ị ga-eji ego wee gote ọjị, ji ego gote nzu, gote edo, gote nzu, gote mmanya ọkụ. Ọ bụrụ ebe a ga-aga ị ga-eji ego gbaa ụgbọ gaa ebe ahụ. Ị ga-egote ọkụkọ, ị ga-egote ewu, mana ọ bụrụzi nke otu ahụ. Ọ dịzie ka nọọ ego ka eji akpọlite mmụọ, nọọ efi igbu, ebuna igbu, nkịta igbu, atụrụ n'onu igbu, n'ọnya ga-eme ka mmụọ binie za gị. Ọtụtụ n'ime anyị ejigo ụzọ a tinye nnukwu ego na ha jere ije activate ya mmụọ ha ji wee bịa ụwa. Ha bichara ego, ụfọdụ itire 300, 400, ado enu daa na chụọ aja enu chụọ aja ana. Ha nọ n'ịkwakwa ụta. Ọ bụrụ nnukwu ego i nyere mmụọ ka mmụọ ya eju wee bịa, ọ bụrụ nnukwu aja ị chụrụ. Ọ bụrụ na ọnya bụ na chi anyị bụzi chi ndị ụka, maka chi ndị ụka bụ iso ha nnukwute seed emere gị nnukwute miracle. Iso ha nke a ha na-akpọ provoking seed, the Lord emere gị nnukwute ihe miracle. Ikpokochagode nke ị nwere je sow that seed, ọ ga-abịa bịara gị double dịka ndị ụka si wee kwenye. Anyị ekwenyeghị one ahụ. Mmụọ anyị adịghị eri bribe. Dịka m gwara unu na ụbọchị a mụrụ nwa ewu ka ọ na-aga ije. Ife agụ si ji eke ike na mbọ ya ka ọ dị. Onye ọbụla bịara ụwa nwere okpukpo-okwu ọ dị gị n'aka. The power adịgo active already. You don't bribe spirit. Ihe anyị na-eme ebu ka anyị recognize ya mmụọ ahụ. Ọzọkwa bụ mgbe ahụ ị ga-recognize mmụọ ahụ chụọ aja, you wait. You don't force spirit to manifest. Gebe mmụọ oge okwu, eji erizine njenje, agbagharịzi n'afọ ịgba ebe a. Mgbe ụfọdụ n'ime anyị, mmụọ na-agba ụgwọ na ezinụlọ anyị agaghị ekwe our power to manifest. Ịchụgode aja enu chụọ aja ana, ọkwụchie ụzọ. Ọ dị ka dibịa ije na nke ya ama ife ọ na-eme. Ya mere ụmụnne m, ọ bụ na m si ka m kwuru okwu agaba, o nwere ike ọ ga-akarị n'ige, kama na aga m eweta agba nke abụọ na ihe gbasara okpukpo-okwu na ịgọ mmụọ. Ekenekwa m unu. Ọ bụrụ na nkụzi m masịrị unu, achọrọ m ka unu biere m akara like. Ọ bụkwa na ọ masịrị unu, isi na peji m, isi na chanel m pụọ, maka nkụzi m abụrụ maka ndị ọ ga-amasị nke ukwuu, maka na o nwere ndị ọ ga-afụ ụfụ n'arụ. Ọ bụkwa na ị bụrụ onye ụka, ife ọdịnala adịghị amasị gị, isi ebe a pụọ, enyekwana m ndụmọdụ. Ọ bụkwa na ị bụ onye ụka mana ị nidiri ịnụta information, chanel m dịrị gị open igere, maka na o nwere ike igegide ofu ụbọchị ọ masị gị, ikwenye na nke gị bụ nke gị, iji nke gị wee kpọrọ ihe. Ọ ga-amasịkwa ma ọ bụrụ na unu share ya, mee ka ndị ọzọ nwee ike ige ya. Ọ ga-amasịkwa ma ọ bụrụ na unu biere m aka subscribe ọnụ na chanel a. Ọ ga-eme m nwee mmasị ịdị na-akụzi ihe oge ọbụla. Ọ dị eri ego na ịpịrị aka subscribe, ọ dị eri ego. Sọnsọ ihe ọ ga-emere gị bụ oge ọbụla m kụziri nkụzi ọfụrụ, ị ga-afụ ya. Ekenekwa m unu. Ọ bụrụkwa na e nwere ajụjụ unu chọrọ ịjụ, aga m edepụta akara ekwentị m. Ndepụta ya, iji adị m na WhatsApp, zitere m ozi n'okwu ọnụ gị. Sụọra m Igbo, asụrọla m Bekee, sụọra m Igbo. N'Igbo ka m ji akụzi ihe. Ọ bụrụ na ị naghị anụ Igbo, jee mụọ ka eji esi asụ Igbo. Ma ọ bụ na ị bụ onye Igbo na ịdị anụ Igbo, jee mụọ ya. Abịara sụọra m Bekee, ji okwu ọnụ gị kwuo okwu. Ajụna m ajụjụ na nkụzi onye ọzọ kụzi. Jụọ m ajụjụ na nkụzi nke m kụzi. Ekenekwa m unu.
ọ bụrụ na ọ kịta ka ị na-anụ olu m, aha m bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụiche.